Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Eze Ụzọmezie kwere ha nkwa na ya ga-achọpụtarịrị otu mmiri si wee ba n'opi ụgbọgụrụ. Ka Eze Ụzọmezie kwuchara okwu, otu dimkpa n'ime dimkpa ise ahụ a na-akpọ Udenkwọ nwanne ọha hụrụ kurie were aha mmadụ anọ ndị ọzọ ha na ya so were ebe ije ahụ were kelee Eze Ụzọmezie, were sị ya na ha kelele ya otu o siri wee nabata ha na otu o siri gosi mwute maka nwanne ha nwoke ha na-achọ, na ọ ga-atọ ya ụtọ nnukwu ma bụrụkwa ihe aṅụrị pụrụ iche n'etiti obodo ụmụnka ma ọ bụrụ na ha bịa nwanne echi a akpọnye ha nwanne ha na ndụ, ma ọ bụ gosi ha ebe ha ga-aga kpọrọ ya. Maka ihe anyị ji agba akpọku ala ukwu banyere ọchụchọ anyị na-achọ ọhanyere bụ na ndị be anyị ha na ya yiri gaa ahịa kwuru na ha hụrụ ya ka ọ na-eresi ndị mmadụ ụtaba na mgbede ụbọchị ahụ. Mgbe ha kpọrọ ya ka ha laa, ọ sị ha lawa na ndị ahịa nọ nnukwu n'ọdụ ahịa ya, na ọ bụrụ na o lesicha ha ihe ka o were nwayọọ lọtawa. Kemgbe ụbọchị ahụ ruo taa, ọ dịghị onye hụrụ ya anya. Ọ bụrụ na emechaa n'ikpeazụ ewere chọpụta na ọ bụ mmadụ gburu ya, kama m agaghị abụ ụbọ ihe riri isi nwanne m erikwuo isi m. Udenkwọ kwuchara okwu a, ha ekele Eze Ụzọmezie, nyarakwa egbe ha na mma ha nyacha n'ukwu laghachi Amankwọ. Ka ha laruru be ha, ha kọrọ Nze Ihiegbu otu ha siri jee. Nze Ihiegbu kelere ha nke ọma ma kwekwa ha n'aka n'otu n'otu otu ha siri gaa ya bụ ije. O mechara kpọkuo ndị obodo ya were rịọ ha ka ha jide obi ha aka tutu ha amara ihe bụ uche Eze Ụzọmezie na ndị obodo ya banyere ọhanyere. Maka ọkụkọ sị na ọ na-atagbu atagbu tupu olo. Ha kwetara na ihe o kwuru. Ha niile gbasaa were na-eche nwanne echi bụ ụbọchị nta ka a chụọ na Owere Nchi. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewo, ka o mesịa.